Njoko, Mamman. Aro, Mamman. Nigeria, Kwezone. Eba Obuti. Arabo Obuti Mase, Okoroji. Ojari village in Arochukwu community. The former American ambassador to Nigeria, she was a female with dreadlocks. Sanders, something Sanders. So I better hear that dome wine in the Koreju. She ate in a canopy. She was so happy. IGBOMOVIES, Yana Sani, IGBOMOVIES. If we didn't buy a Kora, the root, Kora, Yabewa. So something happened. There, IT Soya, NT Soya, different television stations. Everywhere, security, kneel, line up. Eba Juru, my elders, my father, no, not here. My uncle, everybody Juru. And I'm going never. The woman are here. So back watch our henny no here. Yes, what you're doing here on email. I said not the free, but no gay ye shoe. I will have one of the Macy's, so I got but no gay you push you. Ah, this security is bad. The Yoruba man who chief security officer by saying, no, way keep push you, as open about it. I said, okay, sorry. The which I do, I said, but no, will you cameraman, no, will you about film or head in ever? I said, okay, go ahead. The man get the camera, first, remember. I will, however. The man where the camera was blank. The cameraman said, but I can't see anything, the place is blank. When I camera, Simba, film. The man make with a fatty flashlight. A bank up. A back again. My father, I guess, when I hatched it in the Kogosi. I bought one of our cousins, Kano Frank, a video. Yeah, put camera and car. I said that thing, but don't film, don't record. I said, the white woman nailed it through her screen, small screen. I was seeing everything. The man said, can't you record for me? The boy gets up, madam, my camera go blow. I got poor gown or some muscle. About the same route, I'm restless of cigar. One small gutter the Anna cross. I got the woman, but why I get back, cross one mirror. You ask for what? I got then you omehale or home soil there, but I buy man daughter na a doubt. Yeah, cross instantly, yeah, for tissue. Oh, to Sanders say la resign as an American ambassador. Oba na akwo. Oba abawa immediately. Because you're not supposed to you got money over a mirror and cafe. You got one in a aqua. You got across mirror. You got aqua, so you can mirror. So about last year, so you how an I about the diabolic. No to your gate, but do man the stubborn. Or Joe why? I said, hammer why, but no guys are bully up across one or across the mirror across. No guys on your corner mirror and gaffy. Yeah, that to across. Now I got an actual church in this. I got one pool. Yeah, staying there. I fly there, I rush pour from Arochukwu. Within 1 month, I resigned as an American ambassador, boss from Nigeria. I want a newspaper. Yana akpazo ebe a wụ ọwa ndị inyom ndị ụmụ nwaanyị a na-anọ n'azụ ebe na-eju n'ebe ụmụ nwaanyị ndị ụmụ nwaanyị bicha n'azụ ebe so onwe nke ọ chọrọ ịhụ mgbe ọla ọ chọrọ ịhụ ya mgbe ahụ ụmụnne ndị nke ọzọ enwere ha dị 3 ka oti ọjị eze ala ọjị okoro ọjị onye mụrụ ejima onye mụrụ amụ ejima mụrụ amụ anaghị abata ebe this our brother nọ here mụrụ ejima. But because no na compound may 1 or 2 things na eso uncle no yon some kware but you know all that so mo yen ka won ke ga fe ba eba so ya wa o dibia ka o dibia ba dibia na cha ya ka o nwe dibia na ro ndị wetere ya like ile na eba na enwere isi anụ line re chain ide n'elu ebe a dị black isi agụ isi ele lekwe nke eba mpi atọ
There's another one there. See, whenever happen kọtara there. So ihe ọcha anụ a na-agbara ya ma ha ji ọchọ skull anything ọchọ skull ya wetara ya. Ị naghị ebu aha bata ebe a ga-asị ibu ha sọ wụrụ abịrịba na-alụ wọ na-eme ị naghị ebu aha cross ebe a sị na-abịa ịkwasa koroji because ya nwa kpara ndị mmadụ ka akụ. Mgbe those things mere mgbe during his own time. I told you that during the war, one of the wars alụ ndị amị bịara here walk out this place back. Only God knows what happened to them. Ha niile apụtacha. So they were confused. Ha makwa ebe ha si bịa. Ha kwuzi ya na-agagharị. Only God knows how many number of days. Ndị nke agbachara ọsọ gbala ụlọ ubi alọtacha. Otu ha sikwekwawa dị ka ọka n'ụdịdị ọka dịkwa. But ọ na-enwere any serious matter. Maybe matter ga-ewe ndụ mmadụ or matter eji settle case and ọ chọrọ pass judgment to shift to this side. Then akpụkpọ agụ na-adị ya. So ihe ile anya ebe ihe ọchọ ihe ojide chọrọ onwe ya with other things. Then n'ebe anya na-adị ebe a nwere ihe o represent. Nke a kwere ihe o represent for justice. I'm not n'ebe a odewe the left foot ya, odewe the right foot ya, ojidecha ya n'aka before or pass any judgment. Ihe a okwute na-agba ahụ na ọ wụrụ na ọ chọrọ ịtụgide gị asị na ụkwụ ya takwa n'okwuta na ebilikwelata ebe a ọ na ọ chọrọ ikpe ikpe ọjọọ and once ọ pass that judgment shake ya china case agwụla. Then inside ebe a ihe anaghị ewu isi nwa ejima eji gọọ maka eziokwu because as ụmụ ejima na dị very very powerful spiritually. Nke anọ here bụkwa mmadụ ebe lere life onye rụrụ ala. So ebe a ka ọ na-akụcha atụ ya. So onye ọbụla amara ikpe the judgment against you atụọ gị nga na that two pillars not behind you. That's handcuffed there. That the two pillars behind you. That pillar to back there. The two pillars, yeah. The handcuff there is for two is for the leg. Yeah, look where here. Eba nwoke ma no. Look where pillar no get na. You know bag like this. I walk the chain. Let the handcuff there. I walk the chain. So in a prison yard. Awura mara gi gbe for 6 years. Eba nke ga no. Ebute nri. I release ya aka gị so gị rie nri. No sympathy. O nwere ọ na-anọ ọ palọ ya. Ọchị nọkwa ihe ọ nọrọ mebi otu a na-ekwu okwu orokwe left jide nke relax unu mewe mkpọtụ shake here. This chain ile anya size na chain ahụ dị sa. O nwere ihe a na-arụ ile the number of the chain here ụsa n'ala na nke ụsa n'ebe ahụ dị sa. So the sound differs and ndị nọ mgba ama ihe o mere o jide the chain aka. O nweta ọ ga-shake ha ma. Opurobios igwe jenga. The native doctors na-esi asị abịa emere ha ọgwụ ahụ enye ha all those things. Even the last one bọchara nke ọ gwọrọ mgbe ahụ adịghị dị mma na-apụ n'ihu akpaga ebe na ya slump ọnwụọ gwọrọ ndụ nke ya nwa tiri ndụ maazị Okoroji na but ha believe n'ahịa ọgwụ. Ke ihe maazị Okoroji bụ na Arochukwu ga maka n'ihi na ọ na-pass judgment na ndị mmadụ nga. What was he then? He was a king here. He was a king. He was a king here. He was the king. This was his own province. So even here she Ezaro then invites him. He was among the cabinet members of Ezaro. He was the Secretary General. And here na Akbo Bankbo. And young ebe a snow a man of God. He heard somebody about that. When he keep here done like he can I hear the too much. Or 2-3 months. Oh, kind of be back. Roger. When you're better for spiritual something, Bajua, no, you will keep here done. So
Chike si na mgbe akwara nna ya na mgbe etiri but ụfọdụ ya pụchago like a na-amebi ego so nkwere ebe ọ ga-ere ọ dapụ ebupụ ya so ihe a na-azụ ebe a used to patrol in the midnight like security. A very powerful object, but mad. But he learned nearly a whole score. So Chijana Balo Hedupia, Gawa compound to compound, Gawa Gara, just within this compound. Any house, any job, or drop a message there. Just here, Bagwa, young will dupe the mother. Give one bell and Kigaga. The Togane mess sound of Boganaga. So the bell here now will bell legend announcement from the national the backyard. Because when wine knock it, share bam, but here. Back boy. Unless my background, I will look at charcoal, paint chair bar, nearly paint here. Yana boy is booty, wine, and then women and the old women. Then the man announcement. A man in an answer. Make few. The church, or to about Bala Church, and just go a high and then muddy, decorate, make way out the 2 meter to a Shabbat. So we pay for it. Because most women now was so join here and that, but we say church. IGBOMOVIES. So count no man on here. Ataba. Here Ataba. About Miraya wa use ya. Here Jikoya there no ya wa use ya. The one as old as the trend. Because I can also can very lesson. That very lesson in the. But na ga kalaba osa koshi. Ga no aso amaso. Ebure no boga kalaba. Obekwa latakwa chukwu sikwa ọnụ asụ pụtakwa n'ụgbọ across mmiri oshikwa ebe a gaa azụkwa ebe ọkamba so anything wo ndị ọcha na-abịa Maazị Okoroja abaghị m ụlọ na like ha but ha na-abịakwa eme business I like ha because of slave trade ha na-akpa I like ha how much about it so nwere nke atọ na-ele ebe a anyị nwa bịara mgbe a kọchara ihe dị n'ime ya Back at your head near Basarita, I am a magic pot. Magic pot in the sense that, according to history, only that pot had a liquid content in it, Miri, not the name. So it'd be like this our brother now when you're Delta. Yeah, be all normal and culture there. Joy on your way, I shall wear Delta. Maybe when you hatch or email. Say no chọrọ ka ya na eso delta nke ha eju ewe na delta okwu asi oke chọrọ ka ya nwa ya na eso asụsụ ka ọ chọrọ esu nke ya nwa ka ha bụ ghọta ihe ha bịara ime alone because akpa ego ya na-adọhịa ma ha amaghị ihe bank o bulie kpọta ọpụ ọ ga-esa ahụ n'iyi ukwu ọ na-adị complete naked koro and otu ahụ ya ka a na-eme announcement everybody na-apụ the road onye ọla na-apụ otu ahụ dị naked otuchi ezi ka oru harakwa na mmiri daa na mmiri ugbo bilie sacha ahụ dịkwa naked like that nwaanyị na-ahụ ọtọ ya nwatakịrị na-ahụ ọtọ ya onye ọla akpọchie nwa ya kpachisie windo because ọ dị tall huge n'ihu then o nwere nke wee criminal si oke nsogbu adị n'ụlọ ka ya na onye ame business ọ gaa n'ebe a mmanya aka ya na pọt ahụ ọ sụwara onye a language ọ takwa ya n'ire ya na ya asụwa language ha sugide otutu sụchaa ya ọ bụrụ na akwụ ụgwọ kwụọ ya ụgwọ onwe nke a na-akwụ ya ụgwọ kwụọ ya ụgwọ ha sịcha ị naghị ama ihe ha diskọsụ onye apụkwa n'ebe a gba ọkwụ na okwute ma ọ na ya masịrị Igbo ọpụkwa ebe ọhụta onwe gawa and ọ ga-echetakwa ihe ọ sụtara n'Igbo eju ihe ya na mmekọ mere ọ ghọtakwaghị amakwaghị ihe ya na-eme any language o chụzụ ọ na-asụ ya na Italian Dutch France ndị ọcha na-abịa ihe m ji kwuo this man wụrụ anyị na-ene ọsọ ndị ọbụla bịara ime transaction ma ọ chọghị ka foreman ya mana onye ka mechara foreman onye savụrụ ya ha biro savụrụ ya mechara ọ kpara nke ya nwa Kanu Okoroja rụrụ ụlọ nke adịghị ya okay we've done now the last but not the least that door ile unu lee na that door edere ya Igbo Eze Nwaka Akpụ 17th century so you know how many years
if you do the summary, the mathematics, 17th century of Urumba, yeah. So that door was door as a Nwaka in Akpo community, Urumba, South. Is it in Anambra State? Yeah, in Anambra State. So that very king was very stubborn in his days. You know, maybe I don't know strong. You get out one. I saw Nana in the community and one unique Nana Hala. So some of his subjects gave move from there. Tracy Abia here soon has no work again. My peace of mind. And I watch I said, okay, I do Ozi Kagasi the man the first time. I look at the report, the man gets it because you all another there. The people back second time after a while. Yeah, do Ozi sooner. Oga just back. So after the third time, Habera, he sent their 5 of his servant boys that they should go to that community. His warriors, that they should go to that community. That king, his wives, generations after him, should be wiped out of that community. And don't hear that community church. So that I'll get one barrier. Game exist that wicked. They went, they saw, they conquered. So to prove to him that I got lousy, done on him tankard. And I need all of us men cannot lift this door to Ogo. Over here. But 5 of them do, yeah. From Orun South. Ndamaga wine till 60 years.